churches see when in a Biafran land, adoration and back and Ebukobi, knowing that these people preach poison to our people, and the leanya ihe na-eme n'ala Igbo, leanya ihe na-eme na America. 80% of ụmụ nwoke anyị lụrụ nwaanyị na America kpọrọ na nwaanyị ha from ọwụ na ha hụrụ nwaanyị na America, ha kpọrọ na nwaanyị from ala Igbo je America. Ha niile na-alabazi na fostry. 90% of them na-alaba, that is achụpụla ha n'ụlọ. Some of them mana nwaanyị ha nwere enyi nwoke na-eji ha ekwuo achụpụ ha n'ụlọ. Ihe wa arụ kwụsị. Ndị Igbo laghachite n'otu Chukwu mgbe ala dị mma, mgbe elu ala ọsa, bịachite n'otu Chukwu, sọpụrụ n'Chukwu. O nwere somebody agmakpọ onye ahụ, I know that person. The man mana nwaanyị ya na-agba n'ezi, but ya agba nkịtị. In fact, ọ dị mmadụ abụọ mma. Ọ mana nwaanyị ya na-agba n'ezi, ya agba nkịtị na-erikwa ini nwaanyị ya shiri. Agbara akụgbuo ya. Mmụọ n'ala nna ya akụgbuo ya, kụba ya utu. Ha sị na ọ jọzikwara nwụọ. Agbara akụgburu ya. All this our brothers say be in America, be na Europe, ịma na nwaanyị gị na-agba n'ezi. Gị na-eri ini nwaanyị gị shiri. Ịma na ọ na-agba n'ezi. Nwaanyị shie ni ga-erie. Nwaanyị shie ni ga-erie. Ị ga-efu ka 9. One day, mmụọ nọ n'ala nna gị iwe na-ewe, mana na na-echefu onye na-ahapụla ya. One day ya echete gị, afọ eto ichi ọtọrọ ka gị na. Ọ ka mma na ikrone were akpa gị pụọ eji jee chọrọ ihe ọzọ ị ga-eme dana ịmara na nwaanyị gị na-agba n'ezi. Ya na-eshiri gị nri gị na-eri maka ịchọ onye ịhapụ ụlọ. What is ụlọ? Ire na mkpụrụ obi gị. Ịma na nwaanyị na-agba n'ezi. Ịma na nwaanyị na nwa ahụ ọwụ gị mụrụ ya, but ga agba nkịtị because na ị nwere ụlọ. Ga agba nkịtị because gị kwuo, are you not an idiot? Ire n'ugwu gị, you are no longer a man. Iwuzighị nwoke. You are an idiot. Chineke, ala Igbo na-agba aghara. Ekelele m n'ụbọchị taa. I am the working one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet of the great Chukwu, the mighty God of the Igbo people. I repeat, I am Biafran spiritual leader, the spokesperson of the God of the Igbo people. I repeat again, I am Biafran spiritual leader, the spokesperson of the mighty God, great and mighty God of the Biafran people. You can beat that.